Gentlemen, organizing an anonymous Akambokwa Ezedi, one for Anambra State, here local government. Biko unu n'anya n'efere n'ebe a unu ga-afụ ihe niile nọ n'efere a bụ ihe Igbo ji dị ebube nke anyị bụ ihe Chukwu ji gozi Igbo. Unu n'anya unu ga-afụ nke bụ oke nzu n'efere a. Unu n'anya unu ga-afụ nwunye nzu. Unu n'anya unu ga-afụ edo. Unu n'anya unu ga-afụ ose ọjị na ose ọjị adị etiji ifere. Unu n'anya onye afụzi isi sekpụ ntị nke a na-akpọ ọjị Igbo. Ana m anụ nwaanyị Indonesia na-anụ nwaanyị onye ọcha na Indonesia Jakarta na-emekwa n'ọdịnala na-emesi ike ma na-akụziri ya uru ọ bara ka ọ mara ihe Igbo ji dị ebube. Obere oge aga m akpọpụta ya ka ọ bịa kpaa afa ihe ndị a niile ka unu malụ nke nwa abụghị onye Igbo obodo ọbụla ị nọ ma ị nọ Europe, America, South and Central North America ma ị nọ Asia, ọ bara ezigbo uru ka nwaanyị onye ọcha ọbụla ị debere n'ụlọ ka ị na-akụziri ya ihe gbasara ọdịnala Igbo na omenala Igbo. Ndị be anyị obere oge aga m akpọpụta lọọlụ m ka ọ bịa kpọrọ anyị afa ihe ndị a niile a na-ebe a. Ndị be anyị ekene m ụnụ ya gazienụ ntị ọrịkwa. A few moments later. Nkem lọọlụ m Ya obi. ngwa bịa kom bịa nwaanyị ọma. Ugogbe eze m assalamu alaikum. Waalaikumsalam. Alhamdulillah. Ngwa sumorana get seated. No Igbo. Nwaanyị ọma. Biko Araneze na unu n'anya, this is my beautiful wife. She's a Muslim. Onye isi ana ka ọ bụ. Muslim ka ọ bụ. Mụnwa bụ nwafọ Igbo. Nwafọ bụ ekom ihe local government. Abụ nwafọ Igbo. Abụ m onye ọdịnala. Ya nwa bụ Muslim. Kedu ụlọ ọ bara ka onye ọbụla malụ ebe ọ nọ na ebe ọ ji anọdụ. Kịta Nkem, ị ga-akọwara anyị. You will tell me all the names of all these Igbo items here. Are you ready? Are you ready? Yes, I'm ready. Okay. Kedu ihe a na-akpọ ihe a? Okenzu. Kwụsị okwu ike. Oke gịnị? Okenzu. Oke nzu. Biko onye onyonyo ị ga na-abịa nso ka Araneze na-afụ na ihe a na-ekwu n'aba nwaanyị amụọ. Kedu ihe a na-akpọ nke a? Kpọọ ya nwunye nzu. Ọkwa nwunye nzu. Kedu ihe a na-akpọ nke a? Edo. Edo. Kpọọ ya edo. Kedu ihe a na-akpọ nke a? Ose ozi. Kpọọ ya ose ọjị. Ose ozi. Ose ọjị. Ose ozi. Kedu ihe a na-akpọ nke a? Igbo. Kpọọ ya ọjị Igbo. Ọjị Igbo, yeah, sorry. Kpọọ ya ọjị Igbo. Ọjị Igbo. Araneze na n'onu m ọkwụ na afụna na ya bụ nwata nwaanyị bụ a native of Indonesia. Ọ nwaanyị Indonesia ka ọ bụ. Otu a ihe ndị a niile nkụziri ya bụ ihe m na-eji ekpokwu Chukwu oke abịa ụbọchị niile n'ahịa anọ ụbọchị na anọ. Ewe na-asụ n'okwu ndị ọma na-ege m ntị. Tata bụ Orie ka chi dị mma dịrị onye ukwu ma dịrị onye nta. Ka anyị Indonesia, all the South and North and Central Americas, all Asian continent, European continent, unu niile asị m ebe ọ bụla ị nọ wee na-enene mụ bụ Ezedi, mụ bụ eze Obioha nwafọ ụbahekwe m ihe ala local government. Asị nke ọma ka mere onye ukwu ma mere onye nta. Lọọlọ m ya gazie, ọ ya adịrị gị na mma. O ise ngwa ya gazie mgbachebe o ịnụ mba bye bye. Bye bye. Ịghọtago?